na omume maka ụwa mgbede amaka ngwa ka ijenu na konye palo na ludu milinu ọkwanya kon na nya mokochi lutezienu onye nwelu ndidi nenu wa oneli azu si na milinu osi nwoke doche nenu wale munanya n'oge cheli ibe yanu ụwa mmere amaka ọ bụzi ndụ ụwa ọmanụ maka imezi ndụ ga-emeziri ị ga-ebilili ogologo ndụ wekwa arụ isi ike onye bụ na ị ga-atọ atọ wee mezi ụwa mgbede ije maka ụwa mgbede asọkazinụ ọ na-asọ ka shuga na-asọ ka mmanụ anwụ maka alụọ na anwụ ụmụ Igbo na-aga eluigwe na ndụ aye ụwa mgbede ka mmanụ onye nwelu ndidi biko zanunu unafugo n'ụwa mgbede amakanụ ijilu ndidi ị ga-afụlili ife ọma ụmụmụmụ ụwa mgbede dị nsọ ije ụmụmụmụ anyị elutezienu na Alaba International Market nke Nigeria wee sika nke n'ezienu Ụba PL dịdị International and National Marketer aka m dị n'elu kedu maka ezi enyi gị nwoke ọgwụ aka ịnọ Ọbaino Music National and International Marketer ka Ozobolo oso na ndị eji ekwu okwu na Alabano Ọbaino Music anyị na-awụnyele gị ọnụ anyị na-ekelekwazị Mike Rock International Authority si mụ kene gị iso n'ọnụ eji ekwu okwu ọkwa Alaba ka unu nọ n'yanụ wee na-emetụ ụwa mma anyị na-ekelekwazị Chief Doctor Emeka Mmaduka aka Akudinobi CEO Paco Valentino Records ije anyị na-ekelekwazi Chief Darlington Okorie CEO Global Ventures Limited Gina Lolo Mageno Barrister Mrs. Hope Okorie Obi Dia One Nalo
Chief Callistus Ejesi Omudo na Amucha ọkwa gị bụ CEO Lorical Ventures Limited gị na lọlọ magino Honorable Lorita Ejesi Didi Nobi Osodiemako Director Lorical Ventures Nigeria Limited anyị na-ekenekwasị Emeka wee nwaka nwa na-awọ ọka bụrụ ụzọ anyị na-awụnye ọnụ Chief Iginetus Ejike Obirike Akụatụ Egbo Nwanne gịnwa bụzi the founder Anambra State Association na Roma Lazio gị na lọlọ magino lọlọ Chini Obidike onye ọcha bịala ụwa n'oji aka m dịkwa n'elu anyị na-ekelekwazi Chief Ben Ezegbugha Ekeleme Eze Chiamaka Nwata na ụga ọkwa gị bụzi ọpụta obi aka aga n'ụga n'ezenezila ọlọma gị nụ Chief Mrs. Antonia Elochi Ezegbugha Ekeleme Osodieme